geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ yoronụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 21 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke. N'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ. Clara nwoke ọcha nakwa n'ebe a n'ụtụtụ a. Clara kelee ọha na eze na-ege ntị. Igbo ndị ọma Igbo dị sansam ụtụtụ ọma nọ na bọọla Chinetela olee otu unu dị ejimaka na rutinu ike si agaziere unu. Ọ bụ nwaanyị na-agba mbọ mana Uchenna Clever na-ekweta na m na-agba mbọ. What do you mean? Ndewo nụ. Ego ole ahịa ole m chọrọ ka imepe o nwere nke nwere isi iji agba mbọ? Uche inyere m ego ole ji mepe ya? Clara nwoke ọcha ọkwa isi na I should get out. How much? I should go my way. How much? Give me back my phone number. Phone number ahụ nyere gị, give it back to me. Ngwa, don't worry, I'm a deputy. Chat niile mụ na gị chatịrị. Give it back to me. I will delete it. Nọrọ onwe gị. I will delete it. Nọrọ onwe gị o. Phone number gị I will delete it. Chat niile I will delete it. Uche ekele niile m kwere gị. You go give me back. I will return it back to you. Return all you In fact, good morning. Good morning, good morning. Ogboro atọ ka ikelere m n'otu afọ ijikwa na-ekele mmadụ. Kedu ka obi dị gị nwaanyị ọma? Uche obi agbawala m. Uche obi adịcha m beautiful. Ọ dị this morning ka m bịara nweta ike nweta strength iji ihe a mesata ihu. Ebe niile bịara n'ọbịa daa jụụ n'ala Igbo. Very weak. Ebelebe egburu. Ebe niile bịara n'ọbịa daa jụụ n'ala Igbo. Ya dị ka ebe mmadụ nwụrụ. Ama m na-aghọta. Ya dị ka ebe mmadụ mere gịnị gbụrụ onye ọbụla na-aga. Na-agasịrị m sịrị m na-aga ụjọ ụjọ. O nweghị ihe ọzọ bụ iwe ndị Igbo na-abụghị na gee ntị dịka esi mee ọkwa si mekwa ya gịnị ọkụkọ emenyere nwa ogwe emenyere nwa nọsi ike otu isi mee onye a mekwa onye nke ọzọ otu ahụ ya dị nhata nha ọ gwụchara ihe iwe ndị Igbo o nweghị ihe ọzọ ọkwa ndị ọkpa egbe bandit a na-ebu egbe a na-ahụ ha korokoro na mgbago ugbo the main terrorist n'onwe ha ndị bụ egbe na-aga negotiation a na-ahụ ha n'anya eburu egbe hụtụla ebe ụdịrị ihe nke a mere. Uche o pụtụ enwere line ndị a na-eji eme ihe ndị no fit track that line. You know? Ama me na-aghọta atụọla Nnamdi Kanu mkpọrọ apụta Sheikh Gumi ka nọkwa na-agagharị ghọta ya bụ ihe ọ nọkwa na-eme gịnị na-agagharị o nweghị ihe ọzọ iwe ndị Igbo na-abụghị ihe a iwe ha bụ na na-emegbu ha gịnị emegbu. Where is the lie kwanụ ma iwe yie ya somehow. Ya mere ka ọ dị n'ụtụtụ a ịma asị mmiri gbọgịrị gbatara ka a na-eji esi ya ụdara na-adịkwanụ mma ara ya adị dadarara. Yesterday evening ka anyị bịara lee ya bụ ụdara tanye ya eze n'ụtụtụ a ka anyị ga-arazi ya bụ ụdara ka ọ dị dadarara. O nweghị isiokwu ọzọ a ga-eleba anya na-abụghị maka mkpọrọ apụtala ọkaikpe ziri ezi James Omotosho nyere iwu ka a tụọ Nnamdi Kanu. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ asị kedu ka obi dị gị gbasara nke a? How you see ya? How you dey feel? Ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ dị gị ka Nnamdi Kanu na ndị ọkaikpe ya gaa ụlọ ikpe mkpegharị na ha ga-enweta gịnị ikpe ziri ezi, ha ga-enweta justice. Maka na nke a bụzi okwu akpụ n'ọnụ ugbu a na Nnamdi Kanu na ndị ọkaikpe ya ha ga-echewezi ihu na Court of Appeal ka elee ma ha ga-achịta aja ebe ahụ. Anyị ajụọla ajụjụ a yesterday mana ka anyị jụ ha akpa ya ọzọ. I chere na Nnamdi Kanu na ndị ọkaikpe ya kpebie gaa ụlọ ikpe mkpegharị na ha ga-achịta aja ebe ahụ? Maka na dịka anyị nọ na-asị ka anyị nụrụ ike n'ọnụ mmiri asụ ndị na-ege anyị ntị n'ụbọchị ụnyaahụ n'ihe omume anyị bụ ụwa dị egbe, ụfọdụ ndị si ọkwa otu ndị kpere ikpe a ga-ekpekwa ya na appeal na demdem amami na aghọta
n'ihi ya ka ọ dị ị ga-agbalị gaa na Facebook iruo Facebook saachị ya maka Eko FM ECHO gị kliki ịkpam nwee ike kiriwe anyị live ebe ahụ ndị midia anyị ga-adịkwa na-eme ka ị na-ahụrụ ka ya bụ ikpe si gaa ụnyaahụ ndị ọkaikpe nọ n'ihu ikpe that day ebelebe ahụ mere gịnị gburu nye ndị na-amaghị onye ọkaikpe ọchịchị etiti bịara kechiri na ama Nnamdi Kanu ikpe ọnwụ ihe niile o mekọjuru n'ọnya ga-eji ihe ịwatara na ikpe ọnwụ rie oke na onye mere ihe o mere ikpe ọnwụ ka a na-ama ya emechi ihe niile ọkaikpe James Omotosho esetụlụzie wite life imprisonment anyị wee na-ajụ gị sị gịnị ka ị nwere ikwu gbasara nke a kedu ọha na eze nwaanyị ọma na-ege ntị iwe ọma na-ege ntị olee otu unu mere ụtụtụ ọma nọ na abụọlachi ya sị m ya gaziere unu ndewo o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akụkọ akụkọ Vanguard gezie ntị iyi ọha egwu buru na ikpe m gaa ụlọ ikpe mkpegharị bụ apikọt ka Nnamdi Kanu gbara ọkaikpe James Omotosho bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha elu ala anyị ejirila ụgbọelu ha gbakasịa ebe ndị oyi ọha egwu terọrist na-anọ na Sambisa Forest. O nweghị oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na steeti Benue ka gọvanọ Hyacinth Alia kwuru bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọzọkwa ndị ọkpa egbe bandit egbuola ndị ọrụ ugbo mmadụ abụọ ma tọrọ mmadụ anọ na steeti Kwara. Gọọmenti steeti Zamfara ga-akwado agbamakwụkwọ ndị na-enweghị nne na nna dị 200 na steeti ahụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe atụọla Nnamdi Kanu mkpọrọ apụtala apụta. Enwe na ndị na-ekweghị n'Owerri n'ihi mkpọrọ apụtala apụta tụrụ Nnamdi Kanu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ji agbabura Brazil n'otu egwu bọọlụ Manchester City bọọlụ n'etiti bụ Fernandinho awụsala ọwa n'ịkụ bọọlụ dịka ọ gbachara afọ 40 bụ 40 years. Mwakpo awakporo ụlọ ụka na steeti Kwara. Ndị ọkpa egbe bandit wakporo ụlọ ụka ma tọrọ ọtụtụ ndị mmadụ apụtala kwuo na a ga-akpụrịrị ha 100 nde naira bụ 100 million naira n'otu n'isi mmadụ 38 ahụ atọrọla na ya bụ ụlọ ụka. Ọ bụrụla ihe doro anya n'iwu na o nwere iwu ọzọ Naịjirịa ji ekpe ndị Igbo ikpe ka ụmụ nwaanyị ala Igbo kwuru. Uche ilewekwa n'anya otu ihe si agaga nke tasi bi si mee John ihe mere harị ama m na ghọta ya bụ ihe ka o nwee ike mee gịnị daa anya lechaa ihe ahụ anyị na-ekwu maka ya gezie ntị. Kedu ebe ọ na-ahịọsi ike ugbu a na mgbago ugwu mana dịka ọ na-ahịọkwa ihe niile ọ na-ahịọ ha dịliga ịhụ checkpoint edewe ị ga-eji ahụ ya n'ala Igbo ama m na aghọta ha dịli ga-ịhụ checkpoint pole to pole na mgbago ugwu ebe ahụ dewe iji ahụ ya na gịnị n'ala Igbo. Ọzọ dịka ibe ya wee bụrụ ha dịliga ịhụ ebe a sị na ndị uwe ojii ndị agha nara ego ebe ahụ na mgbago ugwu ebe ahụ. Mana Uche ịnụkwarara m ebe ugbe deploy ya mana o nwere ala ka ha si bata ala Igbo amụta ịna gịnị ego ndị agha na-esozi ana ego na ndị bọsị ime ego onye nke bụ yesterday apakatala ụwa ya. Otu a ka m nọ n'ihu ụgbọala ya otu ike agbọ m si obodo nke a ga-emedi ya ole
ndị agha army they collect, police they collect. Agaje m Port Harcourt Road, I see am for my korokoro. Ndị agha no side ahụ, they collect money for the motor wey dey. As na so here they collect money dey go. M say ndị agha obidola na we ego. Ọ dị ego. Ndị agha kwa na-anazi gịnị ego. Mwakpo wakporo ụlọ ụka na steeti Kwara Nwaanyị Ọma, ndị ọkpa egbe bandit wakporo ụlọ ụka ma tọrọ ọtụtụ ndị mmadụ apụtala kwuo na a ga-akpọrịrị ha 100 nde naira bụ 100 million naira n'otu n'isi mmadụ 37 ahụ atọrọla na ya bụ ụlọ ụka. Ego ha ka gịnị? 100 million naira n'otu for each person. Ọ ma ịghọtaga ihe kwuo otu onye 100 million naira. Multiply ya by 38. Uche o, lekwanụ m anya o, just like that. Ndị ekwechiri. Ọ dị ego. Ọ bụkwa ma atọrọla ndị a ji ha gbaga mba ọzọ. Anọkwa n'obodo anyị bụ Nigeria. Uche ndị ezipụkwara sị ha agaghị mara were abat ndị ale ma ga-atọpụta ya. Ndị ele ha gbaa ha aja. Ọ dị ego ike agwụla ka ọ dị ndị ọkpa egbe bandit egbuola ndị ọrụ ugbo mmadụ 2 ma tọrọ mmadụ 4 na steeti Kwara. Otu steeti Kwara ahụ kwa. Uche o tebekwa aka nke a mechara o. Awakpo ha ndị ọrụ ugbo. Within 24 hours the other one mechara. Awakpo ndị ọzọ gara ubi ha agaghị harvest rice. Gbuo mmadụ 2. Tọrọ mmadụ 4 pịọm mafuo. Uche asị onye nke ọzọ mmadụ 3 ka ha mebọtụ nke ọzọ ọnọdụ ọnwụ ka onye ọdị ndụ ọnwụ ka mma. Ọ dị egwu ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute. Reverend Father Hyacinth Alia, gọvanọ steeti Benue, apụtala kwuo na onwe ihe dịka oke ogbugbo a na-egbu ndị okpukperechi ụka Kraịst ma ọ bụ igbu mmadụ n'igwe na steeti Benue na nke ahụ wasị. Enwe onye ga-ekwu okwu welite olu kwuo ọwụma Reverend Father Hyacinth Alia, Reverend Father, very important. Lenu Benue egbuchie. Ọ sị ihe dị otu ahụ adịghị. No onye ọbụla na-ekwu na a na-egbu ndị mmadụ n'igwe, a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na ọwa asị ihe dị otu ahụ adịghị na steeti ya, steeti Benue, steeti ahụ anyị na-akpụ n'ọnụ. Steeti Benue everyday chi abụọ anọ this year naanị ma mmadụ ole egburula na steeti Benue. In fact ebe a ka o si kpọkapụ mere onye isi ala ji gbaa ihe a gara tenten gawa ebe a ka ọ ga-amara ha. Mana ọ pụtala kwuo na isela anyị genocide onwe ihe dị otu ahụ na Benue. Reverend Father Uche ọkịmana anyị nwa na-eme onwe anyị onye dịka a na-aghọrị ịma problem anyị na-enwe politics egbugo anyị. Politics egbuola anyị. Ihe niile wụcha gịnị politics. Onye ọbụla macha ebe eziokwu dị mana kwuo ya nwere onwe gị kete kpọkpọ. Ọwụ ihe mere ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị na-anaghị eti igba. Imepe ọnụ kwuo okwu na ha anaghị eti igba si weta isi gị ka egbuo. Gịnị mere ị ga-eji ekwu na onye anaghị eti igba n'ọchịchị? Pụta ya onye kwuru datin. Ọ ya nwawo mbọ. Ama mere na aghọta politics here and there. Enwe media warriors. Nwere ndị a na-akpọ ndị media warriors, ndị data boys. Ndị keyboard onye ikwuru ana ha takụlụ gị, takụlụ parents gị, takụlụ ezinụlọ gị, takụlụ rutu gị, tere gị tanda gbagbukwa gị, ha na-efo gị. Si gịnị mere ijikwa ihe? Gịnị mere ijikwa ha? Ama mere na aghọta mana ndị na-agbọgbọkwa ihe ahụ gbọgbọchaa. Otu ihe ị ga-aghọta n'ụwa bụ na ọchịchị uwe oche baba dịka m nwa na-ekwu ihe a. Enwere m ike ịbụ onye ga-achị echi. You don't know. Clara nwere ike ịbụ onye ga-eme gịnị ga-achị echi. You cannot write us off. Gị nwa na onwe gị na-ege ntị nwekwara ike ịbụ onye ga-achị echi. Ọ na-atọ ọnụ. Ị gaghị anọ ebe ahụ forever. Ịchagidecha ndị mmadụ anya otu onye ọzọ barakwa ebe ahụ ya achagidekwawa gị anya. Na turn by turn. Mana ahụ nke bụ eziokwu kwuo ya ha onye ọbụla eme agiri na ihe a bụ eziokwu udeachi ya. Mana onye ga-ekwu ọ dị egwu ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Otu pati ADC ga-ahazigharị ndọrọndọrọ ọchịchị na ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ Naịjirịa. Ka onye oti mkpu otu pati ADC bụ Bolaji Abdullahi kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ndị uwe ojii steeti Ogono anwụchiela otu nwoke ọwụ ji agba ọkada aha ya bụ Godonu Lowe maka igbu nwaanyị ya ma gba ozu ya na akpa sak. Unu amaghị ihe iwu ala anyị kwuru ka Nnamdi Kanu gbara onye ọkaikpe. Apịala otu nwoke ọwụ ube ụtali 15 maka izu ekwentị abụọ n'ụlọ ụka dị na steeti Kaduna bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nwebeghị otu mkpụrụ ihe ọchịchị etiti mere gbasara ihe ndị anyị chọrọ, n'ihi ya bụ mfanye aka n'ụkwụ anyị bagidere ga-agakwa n'ihu ka otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ na-adịkpuru. Ndị ọkpa egbe bandit awakpo ha na otu obodo na steeti Kwara tọrọ ndị ọrụ ugbo mmadụ 4 larie bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpọrọ apụta atụrụ Nnamdi Kanu atụọla ndị Naịjirịa mkpọrọ apụta ka wabara koro. Ikpe Nnamdi Kanu bụ ihe mgbaàmà na a na-emegbu ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa ka onye omeiwu na mba Amerịka aha ya bụ John James kwuru, bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na unu ịpụta na-ekwu na Trump kpatara eji nwee oke ọnọdụ enweghị nchekwa na Naịjirịa bụ okwu nzuzu ka unu na-ekwu ka otu pati ADC kwụsịrị gọọmenti Tinubu. Ama wezụga kpamkpaso n'akụkụ otu pati APC agaghị enweta mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2027 ka onye isi oche otu pati NNPP na steeti Kano kwuru. Ndị gọvanọ otu pati APC bụ nke gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma nọ n'isi ya agaala steeti Kebbi jee kasie ndị atọrọla ndị ha obi ma sụọ aka n'ala dee n'ire ịzọpụta ndị a atọrọla atọrọ. Ọ bụghị ihe ịtụnanya wee nye anyị na atụrụ Nnamdi Kanu mkpọrọ apụta ka Sinetọ Abaribe kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpọrọ atụrụ Nnamdi Kanu olileanya ka dị ka osote onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Benjamin Kanu gwara ndị Igbo ma Chineke ma ekpere ha agaghị emezinwu obodo anyị bụ Naịjirịa ka ọmalaeji akụ egwu kporo, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịtụ Nnamdi Kanu mkpọrọ apụta ebe Sheik Gumi ka na-agara onwe ya na-enweghị ọkọkọrọ ya bụ iji mara na aka enwe abatala n'ikpe ziri ezi ala anyị. Nicki Minaj emeela ka ọha na eze mara na o nwere aha Igbo. Biko Nicki Minaj aha Igbo ka ọ gịnị? Nicki Adamma Minaj. Uche ọ na-ekwuchitekwa ọnụ ndị okpukperechi ụka Kraịst na ihe a na-eme ha n'ọrịkwa mmo. Nyawata. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma Ọmale ji akụ egwu apụtala gwa ndị Naịjirịa na ha kwụsị ihe a na-eme Chineke ya bịa nyere ha ya bịa nyere ha aka ekpere ya asịkwala ekpere asị. Chineke nyechala ha ihe niile ọ na-enye ha ha jiri aka ha mezie obodo ha maka na Chineke ma ekpere enweghị ihe ọ ga-agbanwe, onweghị ihe ọ ga-eme gịnị ọ ga-agbanwe. Ihe si na-agaga aka ịghọtala. Where is the lie? Otu ihe si na-agaga. Ekpere dị mma. Ekpere is good o. Chineke bụ the ultimate. Don't get us wrong. Yes. Mana ka m gwa gị, ị hụrụ oche
ị hụrụ oche ịchọ ya ịnọdụ ala ị ga-agaga buru oche nọdụ ala ị ga-aga buru oche nọdụ ala. ị nwee ike iji ọnụ sị this seat come here, this seat come here, this seat come here. Oh, it's a lie. You go use hand, don't you check it, Jimaka? You go use your hand, carry the seat and sit down. Keep a position where you want to sit down. Sit down. You know? Also the key be away, but ịchọrọ ịbụ onye dọkịnta ahụike, a medical doctor. Ị nwee ike nọ na village gị wee medical doctor, ị ga-aga na mahadum. A ga-akụziere gị ya. Ama m na-aghọta. Prayer without action. Without work. Ọ bụ ihe lara ọkpọrọ. Ọ bụ ihe lara gịnị? Even. You back it up. Ime ihe na-eme ọtụtụ ndị Igbo ọ social media. Lee ihe mere na social media n'abalị. Agbala nwa so onye disturb kwala m, onye anwakwala anwa. Disturb m ọtọ. Ya tọwa. Ọ dị ego. Ihe niile wụcha content. A na-agbali elu, a na-agbadata, a na-agbali elu. Ịma Clara nwoke ọcha. Ọtụtụ ndị mmadụ bịara na-ekwusi mgbada. Kedu ka esi eme ya amabutere mgbada mgbe e gburu ya olu aka ara ingo ya something like that. Okwu Nnamdi Kanu a ya bụrụ na n'ezie ndị Igbo chọrọ ka okwu a hapụ iri n'oge ọ dị ugbu a. Ị ma na oge enwe isi. Ị ma na oge eme gịnị oge enwe isi. N'oge Ojukwu. Ọkwa ya ọdụmegwu Ojukwu. O nwere mgbe ndị Igbo mgbe ahụ nọ bịara aga mitie prezidenti chiga mgbe ahụ si ya ka akpọlata ya mere o ji si mba Afrika osime gịnị lọta. Ị chọrọ ịgwa m na ndị Igbo niile, ndị gọvanọ niile ọhaneze ndị Igbo niile kirim la kirim ndị niile gbagotere Clara ha etimu ọp gwara m jekpuru ndị a sị please o nye anyị nwa anyị Igwe wike na ha agaghị aṅa ntị. Ọ ihe ị chọrọ ịgwa m. It said nothing for done. Uche agala enwetụla ihe agala emetụla sense ahụ. If for no reach this level. If for no reach. Mana o ruola n'oge ugbu a na onye ọbụla ekwuwele. Na keyboard warriors. Politics abịagala. Kedu ka ọ ga-esi na-enwe isi? Ndị otu pati APC ọ ga-asị gị ndị gọvanọ otu PDP ha ịma anyị gwanwu ndị Igbo anyị ji ebu politics n'isi. Anyị ji ebu ya n'isi emegide nwanne anyị. Pull him down syndrome. Pull him down syndrome. Ọ dị ego. Ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ga n'ihu nwaanyị ọma. Uche o. Hụne na Benjamin Kalu agwala ndị Igbo na mkpọrọ atụrụ Nnamdi Kanu n'olileanya ka dị. Ị na-aghọta? Ọ wụcha ha nwa ka anyị na-ekwu n'okwu. Ọ wụne ya nọ. Mana asị onye nọ na ya Adaeze na nwanne ya na-eme gịnị? Osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị kemgbe ahụ gịnị? Is okay. Ka anyị gaa na nke ọzọ. Ndị ndu ala Igbo ebidola gbakọwa n'igwe ịma ihe ha ndị ndu ala Igbo ebidola gbakọwa n'igwe ịma ma ha ga-eji ndọrọndọrọ ọchịchị akpọpụta Nnamdi Kanu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit chọrọ ka a kpụọ ha ijeri naira 3 bụ 3 bilion naira iji tọhapụ ya bụ ndị ụlọ ụka ahụ ha tọrọla atọrọ na steeti Kwara. Agaghị m eso azọkwa gọvanọ steeti Kano ka onye ji ọkọlọtọ otu pati APC zọọ ya bụ ọkwa n'oge gara aga bụ Inuwa Wayaya kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ara na steeti Ondo amagbuola onye ọrụ civil defense na ya bụ steeti Ondo. Chọkọ ka na-arịazi ugbu a. Ọ nke anyị na-arịa. Ka ọzọ wụ onye yeside ka aka ahụ kwụpụrụ akụkọ ahụ gbara na akwụkwọ akọ sịrị na onye ara lere onye amị onye ọrụ nchekwa onye agha nara ya ahịa ya egbe ya kpaa ya gbagbuo ya. Ugbu a hụ asọ o ji osisi kugbuo bunazie ya egbe ya. Ugbu onye ara na steeti Ondo amagbuola onye ọrụ civil defense na steeti Ondo. Ọ dị ego ike agwụla. Agaghị m eso azọ ọkwa gọvanọ steeti Kano ka onye ji ọkọlọtọ otu pati APC zọọ ya bụ ọkwa n'oge gara aga bụ Inuwa Waya aha ya Waya ọwụwa ha ya
waya ekpuru ọ na waya ọkụ amami na aghọta ịbara n'okwu gbasatara ndị ara arituru na Bosimo this morning sị ka m wepụta ego onye ara epe ya attention na akpamoto bịa close nnọọ masị ya ta I cast you abandon ta I cast you abandon ịma na ahụm onye draba obi m aga fiam n'ihe mere na steeti Lagos sị ta I cast you abandon onye ara ji bụ onye agha m anya na akpa otu a sị ta I cast you abandon Igbo ọha na eze na-eche ka m bịa tie akwụkwọ akụkọ faga ọhịla aghọta ihu onye ara ugbu a nye ya paragraf ọ dị ka ndị a na-enwe anga issue this period ndị uwe ojii ewetakwuo na nchekwa tara ọchịchị n'ala Igbo nakwa n'obi ọchịchị gọọmenti steeti Abịa dịka ikpe Nnamdi Kanu na-aga n'ihu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akụkọ akụkọ The Statesman na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na pastọ Enenche eruola uju n'ihi mwakpo a na-awakpo ndị okpukperechi ụka Kraịst. Mmadụ 16 n'ime mmadụ 18 bụ ndị nwetara ọkpụkpọ oku isonyere ndị ji otu afọ efe ala nna anyị bụ ndị kọpa anwụọna n'ihe mberede okporo ụzọ dịka ha nọ n'ụzọ na-aga ebe ha ga-anọ enwe ọzụzụ. Ndị omeiwu mba Amerịka amalitela ileba ya anya bụ okwu gbasatara oke ogbugbu a na-egbu ndị mmadụ na Naịjirịa. Uche o mmadụ 16 n'ime mmadụ 18 uche ole fọzikwara nọ only 2 ndị kọpa nọ n'ụzọ na-agaje ebe a ga-ime ihe iruo na social media ị ga-ahụ ya ka ihe ndị na nna ndị a ga-ekwu na 18 anwụọ nwa gị zụwakwara na skuul guzocha ka ọ gafee ala nna Clara nwoke ọcha saa ma ajụjụ a gwa onwe gị eziokwu kedu uru iji otu afọ ife ala nna anyị abara lezie ya anya tụmanya a ga na-akụ ọsụ no problem. Sị calculate ego a niile a ga-akwụ ha n'ọnwa nye ha otu ugboro ha ji ya mepere ahịa karịa dị na-erisk ndụ ụmụaka. God, look at 16 people anwụọ out of 18. Ego niile a na-akpụ ha ala wi na ntanimoroko ya onye graduate ya calculate anụ ya expenses ndị ọzọ feeding ha ego uniform nye ha ya si ya ha were ya ma egene ma ihe masịrị ha ka ndị gwara ezinụlọ ha ka ha ga-abịa ụgbọ ọbụla a na-akpaghara ụmụaka si agaghị ife ala nna ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ mkpọrọ apụtala apụta atụrụ Nnamdi Kanu anyị wee na-ajụ gị sị gịnị ka ị nwere ikwu gbasara nke a kedu ka obi dị gị asị Nnamdi Kanu na ndị ọkaikpe ya gawa ụlọ ikpe mkpeghari bụ Court of Appeal ị chere nnọọ na ha ga-achịta aja ebe ahụ gaa na Facebook zibatara anyị ozi anyị na-alọghachi na nwa mgbe nta agagharịkwala agagharị. Igbo ọja ahịa jọka egbuwekwala o anyị gwara onye si anya ga-abịa malite n'aha mefule a matter of identity n'afọ 1979 ruo na ọgụ erimba we shall survive nke afọ 2019 n'afọ a His Excellency Distinguished Senator Hope Uzodimma CON GSSRS na-akpọku ndị Igbo na ndị enyi ha na nkụzi ahịajọkụ nke afọ 2025 nke isiokwu ya pụtara n'Igbo ọdịnihu nke okwu akụnụba ndị Igbo n'ọnọdụ nsogbu nke enweghị nchekwa ka anyị tụgharịa n'okwu egwu nke onye ga-akụzi ya bụ the most reverend This is Ofekata Orodo Community.
cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrived, the elders of Ofekata Orodo received them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The mpaghara ụwa dị iche iche ebubata ma na-ekesara ndị na-arụ penti gburugburu ala anyị ihe niile eji arụ penti ka ọ bụrụ sara mmiri na o were anyị anya na ihe eji rụọ Chester penti zuru oke ma maa mma mana udu mmiri ọkọchị ọ bụla n'oge ụgụrụ kwa afọ Chester penti na-enwu fịa ọ naghị ete n'ahụ ọ naghị eme nhacha mbanụ ọ dị na Chester Emotion, Valerie Emotion, Satin Oil na Tescoto gote Chester penti n'aka ndị mere ya Chelsea Industry Limited nọmba 124 Olu Road Owerri ndị debere akwa akụma Girls ngalaba ha bụ nọmba 3 Oyima Street Owerri phone 0909
o ruola n'omume dị njikere kwado onwe gị nke ọma maka na oge ahụ eruole mgbe anyị ga-ekpori mgbe gee ntị mmemme otu afọ ụlọ mgbasa ozi Eko FM gbarala fọdụrụ ntakịrị ka o rechie n'ihi ya jee were kalenda gị kanye ya ihe maka na amalite n'abalị 7 nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 21 nke ọnwa Disemba na-abịa abịa ebelebe ga-egbu n'ele ebelebe dịka ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-amalite mmemme ncheta otu afọ ha gbarala n'ihi ya anyị na-akpọku ndị na-azụ ahịa na ndị mmadụ nkịtị ka ha bịa kwado anyị maka na anyị nwere ọtụtụ ihe anyị ga-eme n'oge ahụ bụ nke gụnyere ndị Eko FM na ndị na-akwado ha ịgba bọọlụ tinyere ihe omume ụmụaka anyị kpọrọ Eko FM Kids Santa's Fiesta nakwa nke a kpọrọ Eko FM Married and Single Show ka ọ dị anyị na-akpọku ndị nkwado bụ sponsors na ndị chọrọ ka anyị na ha gbakọta aka ka ikurube mee mmemme a ka ọ dị ụda ka ha bịa ka anyị mee ya bụ mmemme ka ọ bụrụ nke a na-agaghị echefu echefu n'ihi ya bụrụ na ị chọrọ ịkwado ihe omume a biko egbula oge ọbụla kpọọ akara ekwentị a bụ 0707 491 3440 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3437 0707 491 3437 ekwekwala ka a kọrọ gị ihe omume a n'akụkọ gaakwa n'ihu n'ige ntị n'ụlọ mgbasa ozi redio a iji nwee ike nụrụkwuo akụkọ gbasara ihe omume a Eko FM ndị na-aṅụrị ọṅụ maka ịgba pụrụ iche ha tirila ka ọ dị Igbo mụrụ
0707 454 1014 0707 454 1014. ịkpọbata gị gbalịa agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi ye. Good morning, Ibolachi. Ị hụla n'otu ikpe keta ikpe Nnamdi Kanu siri gba. Obi dị onye ọbụla ọkụ bọt n'ala Igbo onye ọbụla wetu obi. Onye ọbụla wetu obi enweghị ha ga-eji ọgụ na mgbe eme. Na-anụ? Chidi na-akpọ gị from Owerri control now. Ya gazie Chidi. Ị bọọla chi. Ibolachi. Kewa Awụja ka na-esi n'eke dakpọ. Awụja gaa n'ihu. Anyị kpelie ha otu ejiri like ya. Ọ kwewatago. Na Chineke nọkwa o nwere ike gakwa ebe ahụ. Then ndị ga-aghọta amaghị otu o jiri gaa ya ghọta. Then ha ga-anọ na-ekpe ekpere. Bọchị arụ na uche ke ma aga m esi enwere ike ịma na otu esipụrụ gwa ndị ke okwere ike weta gị iji gwa ndị ọzọ ma Supreme Court ma Court of Appeal o kwere ike weta gị iji gwa but ọ na-ese ma ọ dịkwa mma ka otu ejiri mee because ya bụrụ na ya arụzi ya n'ụdị ahụ ọ ga-azị the president ga the only person nwere the authority inye amnesty ọkwa ya then ya rụrụ ụdị ahụ ọ ga-arụsọ ọsị a ga-enye amnesty then ma o mefu ya ya mara sị ya ga onye anyị ma mere ndewa ya gaziere gị n'ebe ahụ n'ụtụtụ a. Hello. Ụtụtụ ọma. Mesu chere akara ụzọ dịrị ụnụ. Kwara gị nọ. Ọ onye eze Prọfesọ Road. Adị m happy mana kemgbe ọwa mana Chineke ka anyị ji nye ụra. So ọkwanụ mmegide mana mgbada asa ndị ele m onye gbagburu ya onye sirikwe ka ji ụmụnne anyị our leaders disappointara anyị. So ya ọra ma ha mara asọ ha sọ n'ikpe ha mata na asọ ha sọ n'ala maka na ericha ji nwa mbe erimetụ ọkara onye nsọmagwa ha so onye na-eme Nnamdi Kanu o ya wonye ya mbụso gọvanọ na-agagharị na road ediskọsụ ihe a ga-eme ha mee ndị bandị betike Nnamdi Kanu ka ejeghị a na-agụpụ em nga enyere verdict so Chineke ga-amazụ ihe niile ka uche ya mee. Ndewo ya gazie. Amina wata ọkwa one Nigeria ka anyị nọ na ya. Ike agwụla. With the current condition, they insist on robbing us. You could run them with a lie, run them with good garden, run them with even garden man. You go, they're gonna do they're gonna have your mouth up, they're gonna do that. Ọ ka nkụ ma agụwa ya ndị atọrọla atọrọ puku pụrụ puku ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Dompadek Chidozie Nwosi isi ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti ime ọsọ ụtụtụ ọma Eko FM na ya bụ mkpọrọ apụtala apụta atụrụ Nnamdi Kanu bụ iju wee gwa gị ogo ịkpasị akpọrọ ndị Igbo n'obodo anyị akpọrọ Naijiria na ụdịrị mmetọ ụdịrị yara gburugburu jupụtara n'ụlọ ikpe anyị na ọ karịala na ị na-agba ndị ọkaikpe Nnamdi Kanu ị na-agba ha ume si ha gbara gawa n'ụlọ ikpe mkpegharị ozugbo na ka ọ dị very disappointed with Igbo leaders bụ ndị bara nnọọ jikọta aka refu Nnamdi Kanu ya gaziere gị nwanna uche onye adịghị ya njọ gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma n'aka si n'aka Osisa onye ma ọ si ụtụtụ ọma Uche na Clara ọ si n'obi adịkwa ya beautiful n'ụtụtụ a na ka edi ihe ndị Igbo mere ala anyị bụ Naijiria ka ihe ndị Igbo mere ọ dị ego ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ Uche nwa grandma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Uche Anita Clara, good morning. Ụtụtụ ọma. Yes, all brought you one for Bo. I'm calling from Mechanic Village, Georgie. Gani. Ihe gbasara Nnamdi Kanu. Ọ bụ arrange. Uche, let me just tell you. Nnamdi Kanu, I'm a release Nnamdi Kanu since. Whether Igbo leaders like it or not, I brought you one for book.
said it clearly that anything in Nnamdi Kanu today, or Hawa. Ew. Can look Yalogachi. Na I Galachario. Today, can you get from the first leaders today? It was anything how will Nigeria. And the left we are Nnamdi Kanu aputasi and Mebuga. Rato, Akra the governors are Rato senators at the House of Rep. Flag Haga Bujala Johnson and the Yoruba and Ausafere. I love one. Well, I still have hope that Nnamdi Kanu will not go prison. And the Yaga prison, that means that all the leaders of Igbos are in the prison. I think that was all you want for Boo. Yagazire. Ka bụ ajụjụ anyị na-ajụ. Ka ọ dị na Facebook anyị ga-aka gaa n'ihu nye aka nwaanyị ọma. Na nke a si n'aka Blessed Jonas ọ sị ụtụtụ ọmụche na Clara na ya chịkwa na-aka bọ na-ezibata ozi ya n'ụtụtụ ọ sị biko na ya ekwenyere na ndị Igbo ndị ndọrọndọrọ ọchịchị ndị Igbo n'obi dị ha mma ugbu a ka ọ dị otu ihe a si wee gaa mana ọ chọrọ ịgwa ha na ha marakwa na Chineke nọkwa. Ọ dị egbo anyị ahụ na nke gị n'ụtụtụ a Joy Nnamdi ọsọ ụtụtụ ọma uche na Clara n'ihuru obodo anyị abụ Naijiria nwanna na ọgwụgo. Ọ dị egbo anyị ahụ na nke gị Pedro Viva ọ sị Benjamin Kanu ya biko mechike n'ọnụ na kedu dị ihe o mere kedu mbọ ọ gbara iji hụ na atọhapụrụ Nnamdi Kanu kemgbe isii na anyị niile macha na ha na-agba ndị Igbo okpo. Uche onye adịkwa ya nju uche bụ akpa onye ọbụla nya nke ya mana ịhụrụ n'ụtụtụ a enweghị onye ga-anya Oji Nation ọsọ Uchenna na Clara ụtụtụ ọma na Clara we are looking so take away this morning mgbame ya ọ dị mkpa. Ọ bụzi Igbo Nigeria na Kedu na Naija gbagara. Ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị bụ ndị anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Ọgwa prọfesọ onye kwu ajụjụ ka njebi